Ekwulekwu TV, onye na-akpọ? Ọchakomaka, onwe ife na-agbawa m obi. Ya, obi mgbawakwa. Ndị wayo na-alụ ego ka kọntena dara mmiri, kedu nke mere? Gwa m. Ọ bụ na ndị wayo ọkanụ mmanụ enyi m nwaanyị emevo ji wee save nọmba m na fon ya. Beria boy. Hey! Ndị ụwa. Ọcha ife abụọkwa ife amụ. Biko, iwe wekwana na nna amụ. Mana ka njụ kenele. Kedu ebe izizi gị na enyi nwaanyị a na wefu? Kedu ebe unu wefu izizi unu fọrọ? Mụ na ya fọ na Beria papa enyi m nwoke. Na Beria papa enyi gị nwoke ka ị na wefu ya izizi. After the burial, iwe nye nọmba gị. Ya bụ after ka ị gbadochara ya nụ. Gbadocha anya wee kweta iwe nye nọmba ọkwa ya. Emechazi wee chọpụta na ive o ji wee save nya bụ nọmba Beria boy ọrịa. Kedu ive iwe na-ewezile gị? Ive nchọpụta bụ na nwatakịrị dịkwa na afọ oyeji wee na-echeta gị. Afọ oyeji wee na-echeta ebe gị na ya nọ wefu. Kedu ke n'afọ gị? Afọ m bụ Ejike. Ejike? Ikekwa na Ejike ya bụ enyi nwaanyị nwere na fon ya karịrị akarị. Maka na ive a na-ekonukọ kịta, ọ bụghị ive a na-ekonukọ, ọ karịkwara akarị. Nwanne m nwoke iwe ga-adịkwana n'ọkụ maka na mkpokọ na nzacha karịrị. Ive a na-ekpokọ na ive a na-azacha ive ọ karịrị. Oke Jakot ekwuchagokwa n'okwu niile a ya ekwu n'ebe anyị bụ ụmụ nwaanyị nọ. Ọ sị na enyi nwaanyị bụ okwu nkụ na onye ọ nyere ya sere isi ya. Enugo? Kama na nke o deziri ya Beria boy. Ọ bụrụ na ọ dere ya Ejike Berial, ọ ka na-edi okwenye na-edine. Ndị ụwa. Chekenere ka njeme nke ka m mkpa biko. Ndị Facebook, biko like ya na page anyị o. Ndị YouTube, biko subscribe anyị o. Biko subscribe anyị o. Ngwa, ka emechaa na.